Igbo bụ Igbo, ekene m unu. Ndị Chukwu chọrọ mma, ka ka ihe niile si na-aga, ka ka o si na-akpọtụ taa, gịnị na-afịọ? Ama m na onye ọbụla dị ọfụma, ama m na onye ọbụla na-enweta onwe ya. Taa ihe m ga-ekwu gbasara ya bụ anyị ma na ọ bụ abịa n'asụsụ bekee, e nwere ọtụtụ ihe anyị nwa bụ ndị Igbo ma n'asụsụ bekee anyị na-amaghị ihe a na-akpọ ya n'asụsụ Igbo. Maka na ọtụtụ ndị mmadụ abịago na-ajụ m ihe a na ihe a na ihe a, olee ihe a na-akpọ ha n'asụsụ Igbo? Anyị nwa bụ ndị Igbo, anyị ga-akawasị ahụ ka anyị mara ọtụtụ ihe ndị anyị ma n'asụsụ bekee ihe a na-akpọ ha n'Igbo. Maka na anyị nwere ike ije ebe anyị ga-eje ajụọ anyị olee ihe a na-akpọ ihe a n'asụsụ Igbo? Anyị ga-asị na anyị amaghị ka anyị ga-asị gịnị? Bikonu, anyị ga-agbalịsi ike ka anyị mara ọtụtụ ihe anyị ma n'asụsụ bekee ka anyị makwara ha n'Igbo maka na ọ dị oke mkpa. Dịka ihe a na-akpọ clock. Mmadụ ajụgo m gịnị ka a na-akpọ clock n'asụsụ Igbo? M wee sị elekere. Onye ọzọ ajụọkwa gịnị ka a na-akpọ bed n'asụsụ Igbo? M wee sị akwa nakwa ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche. Bikonu ndị Igbo, anyị ga-akawasị ahụ ịmara ọtụtụ ihe ndị anyị ma n'asụsụ bekee aha ha n'Igbo. Ọ ga-enyere anyị aka. Bikonu ndị Igbo nwe m. Ebe a ka m ga-akwụsị ka ọ dịkwanụ mgbe ọzọ.